brethren, that my sacrifice and yours may be acceptable to God the Father Almighty. Grant us, O Lord, we pray, the gifts of unity and peace, whose signs are to be seen in mystery, in the offering we are presented here, through Christ our Lord. Amen. The Lord be with you. Lift up your hearts. Let us give thanks to Lord our God. It is true, right, and just as during their salvation, always and everywhere to give you thanks, Lord, Holy Father, Almighty and eternal God, through Christ our Lord. For the supper with his apostles, establishing for ages to come the saving memorial of the cross, he offered himself to you as a unblemished lamb, acceptable gift of perfection, praise, of perfect praise. Nourishing your faithful by this sacred mystery, we make them holy, so that the human race, bound by world, may be enlightened by one faith and united by one bond of charity. And so we approach the table of this wondrous sacrament, so that, bathed in the sweetness of your grace, we may pass over to the heavenly realities here foreshadowed. Therefore, all creatures of heaven and earth sing a new song in adoration, and we with all the hosts of angels cry out without end as we acclaim, Holy, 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 Lord God of hosts. Heaven and earth are full of your glory. Hosanna in the highest. Blessed is he who comes in the name of the Lord. Hosanna in the highest. Please kneel or sit. Either you sit or you kneel. You are indeed holy, O Lord, the fount of all holiness. Make holy, therefore, these gifts we pray, by sending down your Spirit upon them that do fall, so that they may become for us the body and the blood of our Lord Jesus Christ. At the time he was betrayed and entered willingly into his passion, he took bread, and giving thanks, broke it, and gave it to his disciples, saying, Take this, all of you, and eat of it, for this is my body, which will be given up for you. My Lord and my God, in a similar way, when supper was ended, he took the chalice, and once more giving thanks, he gave it to his disciples, saying, Take this, all of you, and drink from it, for this is the chalice of my blood, the blood of the new and eternal covenant, which will be poured out for you and for many for the forgiveness of sins. Do this in memory of me. My Lord and my God, the mystery of faith, we proclaim your death, O Lord, and profess your resurrection until you come again. Therefore, as we celebrate the memorial of your death and resurrection, we offer you, Lord, the bread of life and the chalice of salvation, giving thanks that you have held us worthy to be in your presence and minister to you. Humbly we pray that partaking of the body and blood of Christ, we may be gathered into one by the Holy Spirit. Remember, Lord, your church spread throughout the world, and bring her to the fullness of charity. Together, Francis our Pope, Robert our Bishop, and all the clergy. Remember also our brothers and sisters who are fallen asleep in the hope of the resurrection, and all who have died in your mercy. Welcome them into the light of your face. Have mercy on us all, we pray, that with the Blessed Virgin Mary, Mother of God, with the Blessed Joseph our spouse, with the blessed apostles, Saint Fortunata, and all the saints who have pleased you throughout the ages, we may merit to become as eternal life, and may praise and glorify you through your Son, Jesus Christ. Through him, and with him, and to him, O God, Almighty Father, in the unity of the Holy Spirit, all glory and honor is yours, forever and ever. At the Savior's command, informed by divine teaching, with that to say, Our Father, who art in heaven, hallowed be thy name. Thy kingdom come.
Thy will be done on earth as it is in heaven. Give us this day our daily bread, and forgive us our trespasses, as we forgive those who trespass against us. Deliver us, Lord, we pray, from every evil. Graciously grant peace in our days, that by the help of your mercy we may be always free from sin and safe from all distress, as we await the blessed hope and the coming of our Savior, Jesus Christ. For the kingdom, the power, and the glory are yours, now and forever. Lord Jesus Christ, who said to your apostles, peace I leave you, my peace I give you. Look not on our sins, but on the faith of your church, and graciously grant her peace and unity in accordance with the will. Lamb of God, you take away the sin of us. Lamb of God, you take away the sins of the world. Have mercy on us. Lamb of God, you take away the sins of the world. Grant us peace. Please kneel. Behold the Lamb of God. Behold who takes away the sins of the world. Blessed are those who are called to supper of the Lamb. Lord, I'm not worthy that we should enter under my roof, but those say the word, my soul shall be healed.
us pray. Grant, O Lord, we pray, that we may delight for all eternity in that share in your divine life, which is foreshadowed in the present age by our reception of your precious body and blood, who live and reign forever and ever. Amen. Please be seated for announcements. Announcements. We invite you to be part of our confirmation ceremony presided by Bishop Cisneros this Sunday, June 8th at 11 a.m. The children receiving the sacrament should arrive by 10 a.m. in the church basement. All are welcome to attend. Confirmation practice will take place Wednesday, June 5th, students only, and Thursday, June 6th, sponsors and students from 6:45 p.m. to 8 p.m. Please be on time. Thank you. The annual Catholic Appeal Bishop campaign is in progress. Our goal for this year is $22,152. As of now, we have $6,660 in pledges. Thank you for your support. We still need $15,492 to reach our goal. Please help us accomplish it. Every gift is important. Pledge envelopes are available in the back pews. Thank you. The flower circles from our garden are now available for dedication during the summer months. The minimum donation is $30. We have 19 circles still available. To reserve yours, fill out the form in the bulletin and bring it to the rectory. At the end of Mass, please remain silent out of respect for the Blessed Sacrament and those who are entering for the next service. Thank you. Is there anyone who is celebrating a birthday today or this week? Please stand so we can celebrate with you. Happy birthday to you. Happy birthday, happy birthday. May the good Lord bless you. Please stretch your hand on him. Heavenly Father, we thank you for the gift of our brother celebrating his birthday. We ask you to open all the closed doors in his life. May this new age bring you new favors and new love. May God always continue to give you health of body, mind, soul, and spirit. May God always answer your secret prayers and grant you all your heart desires. We ask this through Christ our Lord. Amen. We pray upon you that goodness and mercy of God shall flow you all the days of your life. You shall dwell in the house of God forever and ever. Amen. Happy birthday. Is there anyone who is celebrating an anniversary today or this week? Please stand so we can celebrate with you. Is there anyone who is visiting our church for the first time or has come back after a long stay away? Please stand. You are welcome in the name of the Lord. You are welcome in the name of the Lord. He can see all over you the glory of the Lord. You are welcome in the name of the Lord. Not only that they are coming for the first time, this couple here have been married for 30 years. Can we give them a round of applause for 30 years? Congratulations.
As you have come to worship with us and offer your prayers and petition to God, we pray that God will answer all your prayers, that God will accept your worship. The couple that are celebrating their 30 years in marriage, that God will continue to bless you with love, that you will see your grandchildren and great-great-grandchildren, and God will give you health of body and mind. And because you have worshiped God today, we pray that God's love will be in you and that God will answer all your prayers through Christ our Lord. Amen. We pray upon you that goodness and mercy of God shall follow you all the days of your life. We shall dwell in the house of God forever and ever. Amen. Muhammad, God bless you, the Father, the Son, and the Holy Spirit. Amen. Come again, come again. We love you. We love you. Have a blessed week, everybody. I want to thank the family of Joel and Alexa for bringing that beautiful girl, that cute girl, Gianna. And I want to thank all the friends of Joel for coming. And I want to remind Michael and Alma that you have a great job to do. It's not only picture, you have a great job to do. So I want to thank you for coming. And I want to thank the family of Makela. Thank you for sweet sister is so sweet. So I want to thank the family and the friends that come here. We will love you. This is a loving parish. Come again. We love each one of you. Today is Corpus Christi. So we are going to adore Jesus in the Blessed Sacrament. We have to carry it around and then we conclude. Thank you for coming. God bless you. Remember one thing. If you forget one thing, remember God loves you.
tantum ego sacramentum antiquum compassi laudatio. You have given them bread from heaven. Let us pray. Lord Jesus Christ, you gave us the Eucharist as the memorial of your suffering and death. May our worship of the sacrament of your body and blood help us to experience the salvation you want for us and the peace of your kingdom, where you live with the Father and the Holy Spirit, God, forever and ever.
after me. Blessed be God. Blessed be his holy name. Blessed be his holy name. Blessed be Jesus Christ, true God and true man. Blessed be Jesus Christ, true God and true man. Blessed be the name of Jesus. Blessed be the name of Jesus. Blessed be his most sacred heart. Blessed be his most sacred. Blessed be most precious blood of Jesus Christ. Blessed be Jesus in the most holy sacrament of the altar. Blessed be Jesus in the most holy sacrament of the altar. Blessed be the Holy Spirit, the Paraclete. Blessed be the Holy Spirit, the Paraclete. Blessed be the great Mother of God, Mary most holy. Blessed be the great Mother of God. Blessed be her holy and immaculate conception. Blessed be her holy and immaculate conception. Blessed be her glorious assumption. Blessed be her glorious assumption. Blessed be the name of Mary, Virgin and Mother. Blessed be Saint Joseph, her most dear spouse. Blessed be Saint Joseph, her most chaste. Blessed be God in his angels and his saints. Blessed be God in his angel and in his saints. Please stand. Holy God, we praise thy name. Infinite, vast domain, everlasting is thy reign. Infinite, vast domain, everlasting is thy reign. The Lord be with you. May Almighty God bless you, the Father, the Son, and the Holy Spirit. Go forth. The Mass is ended. Thanks be to God. Have a beautiful week. Word of God with you as you go. Take the seeds of the word and make them grow. Go in peace to serve the world, in peace to serve
n'afa Nna na Nwa na Mmụọ Nsọ. Ka ngọzi nke Onyenwe anyị Jesu Kristi na ịhụnanya nke Chukwu Nna na ịdịkọ n'otu nke Mmụọ Nsọ na-enye dịrị unu niile. Ụmụnne m, tata ka ụka na-eli nnukwu olili nke arụ n'ọbara nke dị nwere anyị Jesu Kristi. Ya bụ ụka na-akpọ tata Corpus Christi Sunday. Anyị na-ekele Chineke maka ihe ọma ndị niile ọ na-eme na ndụ anyị, maka ọtụtụ ngọzi ya n'ebe anyị nọ. Ka anyị na-ekele Chineke maka ihe ọma ndị ahụ niile. Ka anyị na-ewele onwe anyị, na-ewele ezinụlọ anyị, na-ewele atụmatụ anyị niile dị mma, na-erunye n'aka Chineke, na-ayọ ka ọ na-edu, ka ọ na-agọzi, ka ọ na-agbazili anyị. Anyị nwere ọtụtụ ebumnobi nke anyị ji gbakọta ọnụ n'aja masị n'ụwa, ka anyị natazie isi ala runyelu Chineke ebumnobi anyị na-arụ n'ọbara Jesu Kristi. Ụmụnna, ka anyị kwado onwe anyị nke ọma maka nnukwu eme nke Eucharistia n'ụwa site n'ikwupụta njọ anyị. Ekwupụta m ngwa Chineke ji ike niile. Ka Chineke ji ike niile mere anyị ebere, gbaghara anyị njọ anyị, duru anyị na ndụ ebebe. Otito dịrị Chineke n'enu kasị enu.
Onyenwe anyị, ọ bụ gị hapụrụ anyị emume ncheta ahụ gị n'ihe ọgbụgba ndụ nke dị ịtụnanya. Biko mee ka anyị na-esekpuru ihe omimi dị nsọ nke ahụ n'ọbara gị n'ụzọ a ga-esi hụ uru nke nzọpụta gị n'ime onwe anyị. Gị bụ onye ya na Nna na Mmụọ Nsọ dị ndụ na-achị ebe. Ihe ọgụgụ ewetara n'akwụkwọ ọpụpụ. Mgbe Moses bịakwutere ndị mmadụ ahụ, ọ kọrọ ha ihe niile Onyenwe anyị kwuru, kọwaara ha atụmatụ ya. Ha niile jiri otu olu zaa, anyị ga-emezu ihe niile Onyenwe anyị gwara anyị. Mgbe o bilitere n'ụzọ ụtụtụ, ọ bịara wuo ebe nchụaja n'ala ukwu ahụ, bịakwa wuo ogidi nkume 12 maka ọnụmara 12 nke Izrel. Mgbe o zibuchara ụfọdụ ụmụ okorobịa Izrel ka ha chụọra Onyenwe anyị àjà nsure ọkụ, bịakwa were ụmụ oke ehi chụọra Onyenwe anyị àjà udo, Moses were ọbara ahụ kee ya ụzọ abụọ, tinye ya na ọbasara efere. O were otu ụzọ gwụọ n'ebe nchụaja. O were akwụkwọ ọgbụgba ndụ ahụ gụziere ndị mmadụ ike. Ha niile zaa, anyị anụla. Anyị ga-emezukwa ihe niile iwu nke ụkpụrụ Chineke kwuru. Mgbe ahụ ka o were ọbara ahụ fee ndị mmadụ sị, ihe a bụ ọbara ọgbụgba ndụ ahụ unu na Onyenwe anyị gbara n'usoro okwu niile ndị ọ gwara unu. Okwu nke osebro ụwa. Aga m eburu iko nzọpụta wee kpọkuo aha dị nwenụ. Kedu ihe m ga-emere dị nwenụ m maka ihe niile ọ na-emere m? Aga m eburu iko nzọpụta wee kpọkuo aha dị nwenụ m. Ọnwụ ndị kwere na Chukwu bụ ihe dara oke ọnụ n'anya Onyenwe anyị. Onyenwe anyị, abụ nwa odibo gị, bụrụkwa nwa odibo nwanyị gị. Ịtọhapụla m abụ. Aga m achụnyere gị aja ekele, bịakwa kpọkuo aha Onyenwe anyị. Aga m emezu nkwa m kwere Onyenwe anyị n'ihu ndị nke ya niile. Ihe ọgụgụ ewetara n'akwụkwọ ndị Hibru. Ma Kristi n'onwe ya abịala dịka onye isi nchụaja nke ọnọdụ ngọzi niile ahụ bịara abịa ugbu a. Ụlọ ikwu nke ọ na-agba ụkọ n'ime ya bukarịrị ibu.
zuokwa oke karịa nke ọ hụrụla anya mgbe ahụ. Ụlọ ikwu nke ugbu a abụghịkwa nke eji aka mee, o soghịkwa n'ihe ekere eke dị n'ụwa nke a. Ọ bụ naanị otu mgbe ka Kristi gafere ụlọ ikwu nke agba ọhụrụ wee banye n'ebe nsọ nke kachasị dị nsọ. O jighị ọbara ewu na nke ụmụ ehi banye ịchụ àjà n'ebe ahụ, kama o jiri ọbara ya onwe ya banye na-enwetara anyị nzọpụta ebi ebi. N'ihi na ọ bụrụ na ọbara ewu na nke oke ehi na ntụ nwunye ehi efesara ụmụ Izrel na agba ochie na-eme ka ndị merụrụ onwe ha n'elu ahụ dịkwa ọcha ọzọ, ọ pụtara n'eziokwu ọbara Kristi na-enweghị ntụpọ ga-asachasị omume niile nwụrụ anwụ na akụ na uche, ka anyị wee fee Chineke dị ndụ, ebe Kristi bụ onye sitere na mmụọ ahụ dị ebi ebi were onwe ya chee n'ihu Chineke dị ka àjà zuru oke. N'ihi nke a ka Kristi jiri bụrụ onye ogbugbo nke ọgbụgba ndụ ọhụrụ, ka ndị niile Chineke kpọrọ wee keta ngọzi ebighị ebi na niile ahụ Chineke kwere na nkwa. Nke a kwere omume n'ihi na otu onye nwụrụ ịgbapụta ndị mmadụ na ndị mmehie niile ha mehiere n'oge ọgbụgba ndụ nke mbụ. Okwu nkọsabrowa Zion tonye nzọpụta gị, toonu onye eze na onye nche atụrụ, kwenu kwebo n'abụ. Toonu ya tosienụ ike, ọ karịrị otito unu nwere ike inye, otito unu agaghị ezuru ya. Otu ihe pụrụ iche anyị ji eto ya bụ achịcha dị ndụ maka ndị dị ndụ, nke o dobere anyị n'ụbọchị taa. N'oriri ikpeazụ ka o ji aka ya nyefee oriri nsọ n'aka ụmụazụ ya, ka ọ ghara inwe ihe jụrụ, ka ọ ghara inwe ihe iru ka ọbụla. Werenụ mkpọnwụ tosie ike, were na aṅụrị doo ya ebube, were obi ụtọ tie ọṅụ. Taa bụrụ anyị nnukwu emume, anyị na-echeta ụbọchị mbụ ahụ mgbe o nyere anyị ihe omimi nke a. N'ihe omimi nke eze agbọghọ jiri oriri nsọ ibu iwu nke melara aja gbochie. Iwu ọhụrụ
anọchiela iwu ochie, eziokwu achọla onyinye ọsọ, ihe achụsasịala ọchịchịrị. Ihe ahụ Kristi mere na nri ikpeazụ, ọ bụ ya ka anyị na-eme ugbu a, a ga na-eme ya na ncheta nke ya. N'usoro ntọala nsọ e kụziri anyị ka anyị ji achụnyere gị aja nka, achịcha na mmanya nke zọpụta. Iwu ji onye otu Kristi ọbụla ikwere na achịcha bụ ahụ Kristi, na mmanya bụ ọbara Kristi. Uche apụghị ụta ya, anya apụghị hụ ya, ma okwukwe gwara anyị na ọ bụ ezie, eziokwu nke si n'igwe. Ọ bụ ya achịcha na mmanya ka ọ hụrụ, kama n'okpuru nke ọbụla n'ime ha, akara dị egwu zoro n'ime ya. Kristi nọzuru oke na nke ọbụla, ahụ ya bụ ezigbo ihe oriri, ọbara ya bụ ihe ọṅụṅụ. N'oriri nke ọbụla natara, Kristi zuru oke n'ibe ọbụla, na-ebughị uru, na-enweghị kewaa. Ihe onye natara ka ibe ya natara, nnukwuru nnu dị ka otu onye, ericha ọfọ kwara. Ndị ọma natara ihe ndị ọjọọ natara, ma ọpụpụ ha ọ bụghị otu ihe. Ndị a natara ndụ, ndị ọzọ natara ọnwụ. Ụwa hụrụ ya ka otu oriri ahụ, ọpụpụ abụghịkwa otu ihe. Ọnwụ jọrọ njọ, ma ndụ mara mma. Arụkwala ụka, chetakwa na mgbe anyawara ụbọchịcha ọbụla, Kristi nọzuru n'ibe nke ọbụla. Enweghị ihe ọbụla na-ekewa Kristi, anyawa achịcha anyawaghị Kristi. Ọ zuru oke n'ibe nke ọbụla, o nweghị ihe bepụrụ na Kristi. Lee achịcha nke ndị mmụọ ọma, emere nri nke
nkịta. Ọ bụ ihe ka ezitere n'aka ha mgbe ejiri Aịzik chụọ aja, mgbe gburu nwa atụrụ ngabiga na achịcha igwe nyere n'anyị. Jesu ezigbo nri na onye nche atụrụ, n'ebere gị zụ anyị, lekwaba anyị, mee ka anyị hụ ihe ọma gị n'ala ndị dị ndụ. Ọ bụ sọ gị ma ihe niile bara uru nke ji azụ anyị n'ụwa nka, ka anyị rikọọ bụrụ otu n'igwe, wee keta oke ụmụ n'obodo nsọ. Onyenwe anyị kwuru sị, abụ m achịcha dị ndụ nke si n'eluigwe gbadata. Onye ọbụla riri achịcha nke a ga-adị ndụ ebighị ebi. Onyenwe anyị nọ n'elu ụlọ. Ihe ọgụgụ nke ya si n'oziọma dị nsọ nke Mak dere. N'ụbọchị nke mbụ nke oriri achịcha ekoghị eko, mgbe ndị nchụaja na-egbu atụrụ ngabiga ahụ eji achụ aja, ụmụazụ Jesu were sị ya, olee ebe ị chọrọ ka anyị jee doziere gị ka ị wee rie oriri ngabiga? Ya mere Jesu wee zipụ ụmụazụ ya abụọ sị ha, banyenụ n'obodo Jerusalem. Otu nwoke bụ ite mmiri ga-ezute unu, sonụ ya. Ụlọ ọbụla ọ banyere n'ime ya, sịnụ nna nwe ụlọ, onye nkụzi si, olee ebe ụlọ ọbịa edebere m dị, ebe mụ na ụmụazụ m ga-anọ n'oriri ngabiga? Ọ ga-egosi unu ime ụlọ ukwu dị n'ụlọ elu akwadere. Doziere na anyị oriri ebe ahụ. Ụmụazụ ya abụọ ahụ wee pụọ banye n'obodo ukwu ahụ, wee hụ ihe niile dịka Jesu gwara ha. Ha wee dozie oriri ngabiga. Mgbe ha nọ n'oriri, Jesu wee nara ogbe achịcha, gọzie, nyawa ya, nye ya ụmụazụ ya sị ha, naranụ nke a bụ ahụ m. O wee narakwa iko, kelee Chineke, wee nye ụmụazụ ya. Ha niile wee si n'iko ahụ ṅụrụ. Jesu wee sị ha, nke a bụ ọbara m nke Chineke ji mezie ọgbụgba ndụ ọhụrụ ike, nke a na-awụsi n'ihi ọtụtụ mmadụ. N'igwu n'eziokwu, agaghị m aṅụkwa mmanya sitere na mkpụrụ osisi vaịn ọzọ ruo ụbọchị ahụ
ngaṅụ ya ọhụrụ na alaeze Chineke. Mgbe Jesu na ụmụazụ ya busiri abụ otito, ha wee pụọ jee n'ugwu Oliv. Oziọma nke osebrowa. Otito dịrịnụ Jesu. Afọ mgbe a na-agụ sequence, ọ dị nka 60% ọ na-alarụ ụla, or maybe na ha na-eje ije na mmụọ, maybe na the body and blood of Jesus na-agagharị at the time. All right. So tata ka anyị na-eme nnukwu mmemme nke ụka a na-akpọ the body and blood, or the holy body and blood of Christ. Na Nigeria, a na-akpọkarị ya, which is the universal name, the Corpus Christi. And ndị chetalụnụ ma na ụdị tata ka eji enwe nnukwu procession a na-ebu the Blessed Eucharist na nnukwu ihe n'ụwa. Ndị chefugola afịa ha na-akpọ ya bụ monstrance. So a na-ebu arụ Jesu bugharịa ya obodo niile wee gosi ndị mmadụ na eze ha na ọ bụ site n'ọbara dị nwa naanị Jesu Kristi ka esi gbapụta ụwa. And so okwu anyị tata ga-abanye in the power in the blood. The power in the blood. When I see the blood, when I see the blood, when I see the blood, I will pass over you. When I see the blood, when I see the blood, when I see the blood, I will pass over you. Ihe a bụ nnukwu abụ abụlụ iji wee cheta mgbe a tụsara ọbara ewu site n'ikike nke dị nwe naanị Jesu Chukwu nyelu. Ọ sị na ebe ọbụla anya bụ afụla ọbara ahụ ya ga-agabiga. Now whenever I see the blood, I will pass over you. I will know you belong to me. The culmination of that blood is what we have received in Jesus Christ. Maka ndị gere ihe ọgụ nke bụ sị na ejibu ọbara nwa atụrụ wele echekwaba ndị mmadụ, wele egosi ike nke Chukwu, mana Chukwu n'onwe gbadatazili wee wele ọbara nke welu na-echekwaba anyị niile. So abụ isiokwu ntata bụ the power in the blood. Anyị niile ma na ọbara is very strong. A na-ekwukwu ya sị that the blood is thicker than water, to show the power of blood. And na ọ bụ na omenala Igbo, mgbe Igbo bụ Igbo, onye kwafuru ọbara mmadụ na-eme gịnị? Ka mma ma ụlọ kacheta. Onye kwafuru ọbara mmadụ, gịnị ka obodo na-eme? So different cultures na-akwa in different forms. Na side anyị, a na-akwa ya onye ahụ ga-abụ ọsọ ọchụ.
ya maka na o gburu ọchụ, o gburu mmadụ, ya bụ because of the blood that was spilled. Asị na onye ahụ ga-agba ọsọ ọchụ, obodo ga-achụfu ya achụfu, na ọ bụ na ha egburu egbu maka na o melụrụ ana. Why? Because the blood is a very powerful thing. Ọ bụ na anyị cheta nwere so many stories a na-akọ. I remember mgbe anyị dị n'ụmụaka, one of the stories eji wee nye warning about having covenant. Maka unu n'anya n'ihe ọgụ nke mbụ, unu afụ na Moses gbara ụmụ Israel ndụ ha na Chineke. Moses ekwusi okwu o kwuru, and he sprinkled the blood upon them. Wee gwa ha, now with this blood I have ratified the covenant between you and God, that you shall be his people and God shall be your God. And they were sealed. Mgbe anyị dị n'ụmụaka, a na-akọ akụkọ ahụ for nwata nwa okolobịa, which I think eventually I had a life one which was very truthful, of a young man no chọlụ mgbe ha na-eto eto, mmago mgbe a na-edebe ụmụ kịrịkịrị love letter, I love you past my mother. So he dekatazia letter, I love you, I love you, I love you all the way. Nke nwoke na-ene nwata nwaanyị nụnwa makwụnụ mmarị nne na etu obodo dị, na-enwekwa n'ike ha tochaa ọfụma na aka ya melu nwụzikwuru nwatakịrị nụnwa. O wee sị onwe mba, n'ihe a ga-eme bụ na ya ga-agbụ ya ndụ, na ya gbaa ya ndụ ka o wee bụrụ nwunye mgbe ha ga-etozi ọfụma ọfụma. Ịmagodo nwatakịrị dịkwu naive, nwata nwaanyị ọ ka fụrụ n'anya ọfụma. Ịmara oluo mbọsị ha nọlụ ebe ha na-agba ndụ, ịmara ndị be anyị bụ enweke nwoke na-ekwu okwu na obodo Amerịka, bụ a na-ekwu nwoke na-agwa gị okwu na-enye ya anya n'anya, mana Baịbụl na nwoke na-ekwu okwu ka ihe nwaanyị na-eme. Gwanụ m ihe unu na-eme. Nwaanyị egburu anya n'ala na ka o nwere ka ọ dị ọsị ọ bụ dakada anya na ọsị osebe mapụ Afrịka. Ka ihe a na-eme wee na-awụ ọkụ ọfụma. So nke nwoke a na-ekwuzinụ ka ọ dị ya na ya love kakwunu gị na all the stories, na ihe anyị ga-eme bụ na ya chọọ ka a gbaa ndụ. Nwata nwaanyị si na ya ngwanụ na ya kwelu ọma ihe a na-ekwu. Nke nwoke bepụ aka nke nwaanyị lachalụ, ọsị nke nwaanyị bepụ aka nke ya bụ nwoke, nke nwaanyị bepuo o tinye ya n'ọnụ, nke nwaanyị lachalụ. Ha emesịa nke ahụ, ọsịa na bido tata na gị ga-abụ nwunye m, na mmadụ ọbụla ama ekewa mụ na gị. Ha na-abụ kwuo anyị kwere ekwe. Eche na-egwu ọnwa ekwucha ya, ọ dịkwa ka ebe a na-ekwu ijezuo n'okpuru azụ ụlọ, isi onye ahụ ga-abịa chọba m, ọ chọgị dọkịta ọsị eche na ọnyanwa. Ọ dịba na onye ọ na-eto ndị lived well, mana nke nwaanyị ma akwụkwọ rinne, gụba n'akwụkwọ ka obodo dị. From there nweta scholarship wee jebe Canada. Oluzie Canada by medical school, progress ya very well. Nwoke anyị ka na-akpụ trouser n'ukwu, na-adọgota ka ama trouser ọ ga-abalance, trouser ekwere abalance, aka na navigate. Nke nwaanyị etozianụ n'ọfụmanụ, na-agbago ịmago na onye jecha medical school, kedu ụdị ndị ọ ga na-afụ? Ị na-alụ na prison, sọ ndị ga na-afụ bụ ndị nga. Ị na-alụ police, sọ ndị ga na-afụ ndị ga-akụ handcuff. Maka ime afụ ezigbo mmadụ, sọsọ ndị ga-achụ ọsọ tie handcuff n'aka. Onye na-alụ bụ dọkịta, gịnị ka ọ ga na-afụ? Ndị dọkịta ka ọ ga na-afụ na ọgbọ patient onwe. Anyway, so ọfụbazie ndị dọkịta, ndị ọdịka mmadụ, ịmago ihe na-aga n'ọfụma etu o kwesịrị. Ofu ezigbo dọkịta so nwanne na ya la kele gị na ya chọrọ ịnụ gị, ịmago na ịma n'anya na ihe dị mma gbara agbata obi. Dị na onekwanụ nke ka na-akpụ trouser n'ukwu, ọma na ụzọ eteka na ebe that hand walks through the bush, ka ya jidegodi nke ya ji aka, ka ya rapụgodi nke emecha. Nke nwaanyị welu kweta si onye Canada onye ya kweta na ya ga-anụ. Then nke nọ na Nigeria na-akpa
chetakwa ihe anyị kwuru na onye anụkwa onye ọzọ si na lie na in fact ya kpọza fon ya ọzọ ọ blọk ọnọmbịa and that's it. Ọnụba di so ọnụbazianụ di agba akwụkwọ biri n'ụlọ every minute one problem or the other. One problem, number one bụ amụtara nwa, number two nsogbu that they don't even understand where it was coming. And ịma na enwedi nsogbu maka ifuru onye ọbụla jebere ụka